I want you to bring the voice of reason here. Igbo mụrụ nze m ọzọ ekene m unu. Ọ bụrụ na ịbụ nwa afọ Igbo isi kụrụ ọnụ biko ka m arụtụsara m ozi a drọpụrụ m ebumnobi gị n'okwu a m chọrọ ikwu. Ọ bụrụ na nsị gị na ndị otu Kristi na ndị ọdịnala na-agọ mmụọ, ị ga-asị m na-asị ka m na-ekwu, ị ga-asị na m amachasịghị ihe ike. Ngwa ka m jụọ gị ajụjụ a. Ndị otu Kristi kwere na ndị na-eme ọdịnala na-agọ mmụọ, in fact na ndị Igbo na-agọ mmụọ, eziokwu ka ọ bụ. Ịbịa n'ihe gbasatara Igbo cosmology, Igbo culture and tradition, ị gaghị separate ịgọ mmụọ na ọdịnala Igbo. Ka m jụọ gị ajụjụ a, kedu onye bụ Chukwu? Ndị Igbo kwenyesiri ike na Chukwu bụ mmụọ. Gị nwa na-eje ụka, kedu onye bụ Chukwu? Roman Catholic Catechism ka anyị mata na Chukwu bụ mmụọ ọkasị akasị, onye ji aka ya dị n'onwe ya, o nweghị isi mbido nke o ji enwe isi njedebe, bụrụzi onye okike na osebụrụ ụwa nke ihe niile. O doro gị anya? Kedu ihe ị nwere ikwu maka okwu a? Onye ka m ji agwa gị isi gị na Chukwu bụ mmụọ. Ndị Igbo kwenyesiri ike na Chukwu bụ mmụọ. Chukwu nọ n'eluigwe, ọgọdọ ya na-akpụ n'ala. Ịbịazie na Chukwu, enwere obere chi dị iche iche, o nwere chi dị iche iche. Ịghọtara? Onye ahụ ka m na-ekwu na ibe n'ihe gbasatara ụka na tradishọn, o nwere ka ha na-abụ si wee jekọ, maka na ihe separate ịgọ mmụọ na ọdịnala na omenala Igbo. Likewise, izim kedu onye bụ Chukwu? Chukwu bụ mmụọ. Kedu ihe ị chere maka okwu a? Drọpụrụ m ebumnobi gị n'ozi edemede, na-esonyesiri m ike na ị ga-amụta ọtụtụ ihe one ma one ga-enyere ndụ gị aka. Aka mbụ nwanne gị bụ Maazị UC Ọnụrụ, kakwara ibe ya. Ndewonu.